book akwụkwọ akwụkwọ book akwụkwọ akwụkwọ 2 boy nwata nwoke boy nwata nwoke nwata nwoke boy nwata nwoke 3 business azụmahịa business azụmahịa azụmahịa business azụmahịa Number 4 car ụgbọala car ụgbọala ụgbọala car ụgbọala Number 5 child is called nwa nwa child nwa nwa Number 6 city obodo obodo city obodo obodo Number 7 country obodo obodo country obodo obodo Number 8 day ụbọchị ụbọchị day ụbọchị ụbọchị Number 9 door ụzọ ụzọ door ụzọ ụzọ Number 10 eye anya anya eye anya anya Number 11 face ihu ihu face ihu ihu Number 12 family ezinulo ezinulo family ezinulo ezinulo Number 13 father nna nna father nna nna Number 14 friend enyi enyi friend enyi enyi Number 15 girl nwagbogho nwagbogho girl nwagbogho nwagbogho Number
16. Game, egwuregwu, egwuregwu. Game, egwuregwu, egwuregwu. Number 17. Hand, aka, aka. Hand, aka, aka. Number 18. Home, ụlọ, ụlọ. Home, ụlọ, ụlọ. Number 19. Hour, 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 hour. Number 20. Idea, echiche, echiche. Idea, echiche, echiche. Number 21. Information, ozi, ozi. Information, ozi, ozi. Number 22. Job, ọrụ, ọrụ. Job, ọrụ, ọrụ. Number 23. Life, ndụ, ndụ. Life, ndụ, ndụ. Number 24. Man, nwoke, nwoke. Man, nwoke, nwoke. Number 25. Minute, nkeji, nkeji. Minute, nkeji, nkeji. Number 26. Money, ego, ego. Money, ego, ego. Number 27. Month, ọnwa, ọnwa. Month, ọnwa, ọnwa. Number 28. Morning, ụtụtụ, ụtụtụ. Morning, ụtụtụ, ụtụtụ. Number 29. Mother, nne, nne. Mother, nne, nne. Number 30. Music, egwu, egwu. Music, egwu, egwu.
Number 31. Name. Aha. Aha. Name. Aha. Aha. Number 32. Night. Abalị. Abalị. Night. Abalị. Abalị. Number 33. Number. Ọnụọgụgụ. Ọnụọgụgụ. Number. Ọnụọgụgụ. Ọnụọgụgụ. Number 34. Person. Onye. Onye. Person. Onye. Onye. Number 35. Place. Ebe. Ebe. Place. Ebe. Ebe. Number 36. Problem. Nsogbu. Nsogbu. Problem. Nsogbu. Nsogbu. Number 37. Question. Ajuju. Ajuju. Question. Ajuju. Ajuju. Number 38. Room. Ime ụlọ. Ime ụlọ. Room. Ime ụlọ. Ime ụlọ. Number 39. School. Ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ. School. Ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ. Number 40. Story. Akuko. Akuko. Story. Akuko. Akuko. Number 41. Student. Nwa akwụkwọ. Nwa akwụkwọ. Student. Nwa akwụkwọ. Nwa akwụkwọ. Number 42. Teacher. Onye nkuzi. Onye nkuzi. Teacher. Onye nkuzi. Onye nkuzi. Number 43. Time. Oge. Oge. Time. Oge. Oge. Number 44. Water. Mmiri. Mmiri. Water. Mmiri. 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 Number 45. Week. Izu. Izu. Week. Izu. Izu.
Number 46. Woman, nwanyị, nwanyị. Woman, nwanyị, nwanyị. Number 47. Word, okwu, okwu. Word, okwu, okwu. Number 48. Work, ọrụ, ọrụ. Work, ọrụ, ọrụ. Number 49. World, ụwa, ụwa. World, ụwa, ụwa. Number 50. Year, afọ, afọ. Year, afọ, afọ, afọ. Thank you so much for watching. Imela. Please don't forget to subscribe to my channel and click the notification button so that you can get a notification whenever I upload a new video. Thank you so much for watching. Imela, and have a nice day. Ka emesịa, ka ọ dịbazie.